Ya bịara emewe ihe ụmụnne anyị na-eme, ọdịnala, our culture. Ọ once in a while, ọ once in a year ka anyị na-eme. So ya anyị na-emewe ihe ụmụnne, peace. Anyị nakọta ya, fụ ụmụnne anyị, mekwa celebration ahụ, ọ dị anyị obi mma. Wee na-achọkwa ebe anyị bịa, ọ ya anyị na-eme. Maazị Nnaemeka Kanụ, onye ndị Imoko na-alọ ndị Izọgụ. Maazị, biko, ka ihe na-eme ibe a taa? Anyị hụkwa ndị mmadụ gbakọrọ ịba. Ka ihe na-eme na mbọsị taa, kọwara anyị, biko. Ee, ịma ihe anyị nọ, anyị nwawu ndị Izọgụ. O nwere omenala anyị na-emewe, Ikeji ndị Izọgụ. Anyị na-eme once in a year, every April, and today Ikeji bidoro on 27th of this month, being April. Na today ka a na-azụ ahịa a na-akpọ ndị Anicha Obi n'etiti ahịa nke a ka a na-azụ. Today bụ Ikeji ya ka anyị ji gbakọ ebe a. Ndị mmadụ, ọ omenala jikọrọ Izọgụ niile. Ọhịa nọ ebe a today ka ndị obodo a wee keta nke ha. Ndewo. Maazị, biko, onye ka anyị kelere? Ọmụnwa wee dị nge n'izu ọgụ, otu onye a na-etinye na Amadi ward, ọgụ ọzọ na-agụ m na nkwachi. Maazị, biko, ka ihe na-eme ibe a taa, ka ihe na-akpọta ibe a taa na ya? Hei, ọ karịrị. Kọwara anyị ihe na-eme, biko, maazị. Ee, ọ ihe mere nnyaa, ihe mere nwanne nnyaa, ihe na-eme kemgbe mkpụrụ ụbọchị 6, ọ ya na-emekwa taa. Anyị na-azụ nkwọ ndị Anịcha Obi n'etiti. Ndewo. Maazị, gịnịkwanụ bụ ihe ahụ na-eme? Anyị chọrọ ịghọta ihe aha ihe na-eme. Kọwara anyị ihe a na-eme. N'ụwa niile gbaa gburugburu taa, mana eluigwe ma n'ụwa, ndị mmụọ ozi na ndị mmadụ, mana anyị na-agba ọsọ mmọnwụ na ndị Izuọgụ na-eme Ikeji. Ọnwụ na ile anyị nwere kemgbe mkpụrụ ụbọchị 6 m na-agwa gị, mmiri ezobeghị na ndị Izuọgụ. Chukwu, mana anyị na-eme Ikeji. Ndewo. Maazị, biko, nwere ike ịkpọwatara ihe obere ihe gbasara Ikeji? Ikeji Izuọgụ bụ emume dị akpụ tọrọ akpụ, ọdụ mgbe tere aka, dịrịkwara ihu anyị, dịrịkwara na-eje. Ee, emume anyị na-eme dịka ndị Arọchukwu, emume ọ na-awa emechaa ya, wee kene Chineke maka idu anyị ije ka anyị wee banye n'ime ọrụ ịkọ ọrụ n'ime ahụ a batara ọhụụ ahụ anyị nọ n'ime ya. Anyị na-esikwa n'ụzọ dị ona were na-ebu ihu. O nwere ihe a na-akpọ ibu ihu, ịkwanye ugwu nyere ndị tọrọ anyị na ndị isi anyị na ndị nwe anyị nọ, dịka esiri dị n'oge ọbụla, na obi ọbụla, na ngwuru ọbụla, na n'ime obodo ọbụla. Ọya bụ Ikeji. Anyị nwawo ndị agbara ọfụrụ, anyị totere wee fụ ya bụ Ikeji. Ọ bụrụ ihe ndị nna nna anyị mere wee dowela anyị, so anyị nwado nwayọọ wee masịkwa anyị na anyị ga na-emekwu ya. Ọ ihe anyị ji enwe obi aṅụrị. Ikeji a jikọrọ ndị Izọgụ niile, ma ọnụma niile nọ ndị Izọgụ. Ọ Ikeji a ka eji mara ndị Izọgụ. Ya nwe omenala anyị, ọdịnala eji mara Izọgụ n'ihe emeghị onye. Onye ndị Aniche ụlọ nwanne Okeke Idi Agbọ, ee, popular masquerade ka ọ bụ na arọ ndị Izọgụ. Biko, ọ chọrọ ịchọ ka ịkọwatara anyị nwa obere ihe na-eme ibe a taa. Ihe na-eme na ndị Anyị na-eme Ikeji. Emego nke ọha niile, emego nke zugbe zugbe, nke onye ọbụla na-participate na ya. Nke a bụ village by village. Emechaa ya abalị 4 ahụ, each village nweziri ahịa Oye, Afọ, Nkwọ na Eke ga-azụ ya. Taa ihe anyị na-azụ bụ Nkwọ Anicha Obi n'etiti. Uwe ọzọ m ga-abịakwa, m ga-agwa ndị Izuọgụ anyị na Chineke na ka onye m dị na ndị Izuọgụ. Anyị dị very happy. Anyị na-ebe na-ahụcha ụmụnne anyị dị iche iche, ndị si dị ọgụ, ndị si Obineisi, ndị si enu ala, ndị si Ibe Ọcha, so mgbanye dị iche iche. Anyị na-ayọ ha si otu a ha si ebe dị sie ka ha sikwa otu a sikọtakwa next year site n'ike nke Chineke, because ọ bụrụ n'ike anyị yọtago ụmụnne anyị ndị a na-anụ mba ndị dị ebe dị iche iche ka nwee ike na-abịa soro ya. Ihe obi aṅụrị, at least many Many people sikwa esi wee bịa attend that is our festival. Ana m eke na mgbe ha ga-ana, ka ha na n'udo, ka ha wee ma na Izuogu nwere ife. So Izuogu nwere twins, ghọtago? A na-anụ Izuogu a n'ebe niile dị iche iche. Ihe ifekwu ife akwụdebe Izuogu enwero nke obele, ghọtago? So Izuogu nwe mma ha enyere m ndị.